Igbo mụrụ nze m ọzọ ekenekwa m ọzọ. Asị m nke onye chiri na zere. N'ụbọchị taa anyị ga-eneba anya n'ọtụtụ ife na-eme n'ezinụlọ. Nya bụrụ ife bụrụ maka gịnị a na-azọ obi azọ n'ala Igbo. Mana ọ bụrụ izi bụ mbọsị mbụ ị na-afụ ife onyonyo ma asị m gị nnọọ sonyere m ma gbasara m ozi a n'ife na-eme na my Facebook page na my YouTube page ma tinyekwara m akara subscribe. Ụmụnne m, ịbịa n'ala Igbo anaghị azọ obi azọ, mana ka ife si wee gbatakwuru n'ụbọchị taa site na amaghị kọwadu maọbụ amaghị gbaziri nne na nna anyị nwa eme gịnị agbachigo nkịtị ka ife na-emebi n'ala Igbo anyị. Ọ bụ okene ọrụ dịrị nne na nna ịkọwara ụmụ fa ife ha kwesịrị ịmata tupu ọ gawa ife. Ị ga-afụ nne na nna eji maka osote diọkpara maọbụ onye nke ịtọ nwere akụnụba nwee ego a na-efezie ka na-efe chi, gbapụzie diọkpara ya azụ, efetezie onweghị ife eji eji okwu diọkpara wee mee gịnị were mere maka n'ihi na gịnị na o ji ya ego. Mana ife m chọrọ ịgwa gị bụ na anaghị aha isi mkpụrụ aka were eme gịnị abụọ rịọ. Maka ya bụ ife na-ebuzi gịnị na-ebutezi esemokwu katakata n'ezinụlọ eji maka eme gịnị na-eji ego onye ọdụdụ maọbụ onye nke ịtọ maọbụ onye diọkpara tọrọ ji ego anaghịzi akwazi diọkpara ugwu. Ka m gwa gị eziokwu oche diọkpara dị ka oche mmụọ. Efetezie nne na nna zi onwezie halo diọkpara tụpụtara ka eji esi wee mee ya n'ezinụlọ, nne na nna asị na ama mmehie. Ọ na-adị emekarịcha ebe nne nọ maka nwa ya nke osote diọkpara maọbụ nke ikpetamazụ ji ego. Emekatazi ife ezi nsogbu mekatazie nne na nna agbazizi ụmụfa wee gawa ife. Ifuzie ebe ahazi ifuzie na onye ji ego na diọkpara ga na-azọ obi nna ya. Anyị nwa bụ ndị Igbo oge niile ka m na-ekwu na nne na nna kwesịrị ime gịnị ịkọwara ụmụfa ife ha kwesịrị ịmanụ ka elefa ife ka o si wee dị n'ala Igbo, ka o si wee gbatakwuru na ụfọdụ ezinụlọ na-azọzi obi nna fa echefue na obi nna bụ diọkpara ka ọ kwụrụ na-echere. Ọ bụrụ na iji ego biko ka nna ya kwanyelu diọkpara nne gị ugwu, kwanyelu diọkpara nna gị ugwu. Ego abụrụ ife niile. O nwere alụ diọkpara ga-atụpụta n'ezinụlọ atụle nya bụ ife ma mekwa nya bụ ife, maka ọ bụrụ na achọ nna afụrọ onye bụ nna ụnụ bụ gịnị diọkpara ụnụ anaghị azọ obi azọ. Ka m kwukwa ya ọzọ, aha azọ obi azọ. Ọ bụ na iji ego, ọ bụ na ụnụ enweghị ana jee gbaa ana ruo ụnọ nke aka gị. Ekwena ka gị na diọkpara nne gị maọbụ gị na diọkpara nna gị na-azọ obi ya azọ, ma na obi unu fụrụ obi otego dịwara gbuo. Ọ bụ na iji ego lụọrụ diọkpara gị unu dozie obi be nna gị. Ekwegezina ka gị na diọkpara na-azọ obi, maka na diọkpara ejighị ego onye ọbụla gbafusie ya azụ. Okwu dị mma ana-enegreti okwu o kwuru si na okwu o kwuru abụghị ihe gaziri agazi. Ifetezi fụ ụmụnna zinu fa na-anyezi onye nke ji ego nkwado ka o busobe diọkpara aha ọkwa alụ ka ọ bụ n'ala Igbo. Ka nkwukwe nke m nwa alụ ka ọ bụ ebe ọ ga-abụ ụmụnna kwesịrị isetụrụ nwanne na nwanne okwu fa na-enyezi nkwado maka gịnị na nke osote diọkpara ma bụ nke n'ikpeazụ ji ego fa na-enye ya nkwado ka o busobe diọkpara ha wee narị ya obi nna ya. Alụ ka ọ bụ n'ala Igbo. Ụmụnne m ụnụ maka nsi ekwu ka anyị gbaziere ụmụ anyị oge ọ dị n'oge ka ife ghara imebi echi. Ndị be anyị ndewonu.